anyị na-akwado ụka ndị bụ nne nke a na-akpọ Mother's Day celebration. A ga-eme ya mbọsị ụka, mana o nwere ọtụtụ ihe eji akwado ya asị na ihe ka eji eme ihe dịka echi na-abịa echi a ga-enwe nke anyị ga-enwe ịgba bọọlụ nke a na-akpọ ihe egwuregwu ịsọmpi ụkwụ bọọlụ. Anyị na gịnị ụmụ nwoke, kedu ihe eji eme? Ndị nne na ndị nna ga-asọkọ mpi ogene ọnụ, anyị ga-agba ya ụgwọ ihe ka e wee na-asị ndị nne unu emeela. Enwere otu ọzọ a ga-esi kelee ndị nne karịa ị na-eme ha obi aṅụrị, ị na-akpalite ha amụ, egosi ya na ha ka nọkwa ya, ha aka apụbeghị. Onye ọbụla nwere nne ebe ọbụla ọ nọ, biko kelewe nne gị. Nne gị bụ chi nke abụọ ị na-ahụ anya, na-akwara ya ugwu otu ọbụla o si dịrị ya. Nne gị ọ tara ahụ, nne gị o buru ibu, nne gị ọ dara mgbenye, o ji ego, sọpụrụ ya. Nne bụ n'ebe ya ka isi wee lụọ ụwa. Chukwu ma ihe o ji mee gịnị a ji bụrụ nne ya, ka eji gịnị wepụta ụbọchị asị na a ga-akwado wee celebrate ndị bụ nne ebe ọbụla ha na-anọ. O nwere ụfọdụ nne, ndị nne na-enweba onye sị ha ofu ụbọchị biko nne daalụ, aka a ga-eji ewepụta ụbọchị ụka wee gịnị na-asị ha unu emeela, unu agbalịala. Biko ebe ọbụla ị nọ, gaa ebe ọbụla ụmụ nwaanyị na-agba egwuregwu bọọlụ ha na ụmụ nwoke, gaa kpara onwe gị amụ, gaa kwalite ndị nne, kwado ha na ha ka nọkwa na ihe a na-eme, ha ka nọkwa ya. Ile otu m si kwado ugbu a, ị ga-ahụ na akwadogo m ya ugede Mother's Day na egwuregwu bọọlụ a ga-akụ ya gburugburu, anyị ga-agba ya gbarie ha gbarie. Ana m asị biko unu bịa kwadoro anyị bụ nne. Onye ọbụla gịnị kwari nne gị ugwu. Nne o nne o nne, nne o nne nne, nne o nne o nne o nne nne. Okwu je nne m, okwu je nne m, na ọ bụkwa nne m nne nne. Aka jie ya na ọ bụkwa nne m nne nne. Anya akpọ nne m, anya akpọ ya na ọ bụkwa nne m nne nne. Nne o nne nne, nne o nne nne. Onye ga-emere m ka nne, onye ga-emere m ka nne. Nne o nne o nne, nne o nne nne, nne o nne, nne o nne nne. Anyị na-agba bọọlụ